Ndị bụ fa fụ onye na-ada agati ya, a na-agwa ya tolerance. Like you see your bro dey ignore ndị ichie, you see your sis dey ignore her ụmụ ọkpụ, your wife dey ignore her ụmụ ọkpụ, your husband dey ignore ndị ichie. You know the truth, but you dey but you you, you just dey do tolerance. Ịbụ okenye alụlụ anị. Eh? Ịbụ okenye alụlụ anị na nwata na-agafe ụzọ. Eze nwa, okay, eze nwa, ọkwa nwata na-agafe ụzọ ka efe a na-eme ya, ọkwa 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 aka ka a na-akpụ ya n'ọdụ. Akpụ ya n'ọdụ, ọ bụla ọchọzọ ịnụ arapịa ojebe. Ịghọtago na a na-akpụ aka n'ọdụ gị, ịghọtago? So abụ na okenye alụ anyị na-eme tolerance, na-ekwu ebe egbe belu ugo egbe na onye gba ndị ichie ya nkịtị his root. Ekenekwa m unu. Anyị bịa na nke eze nwa, dibịa ukwu na-eli ebune. Gbakaba n'ili egbe ọgba n'aka aka. Ịmakwa. Ọra mụ na ọsọ ma nne m. Ịmakwa. Ma nna nne m, onye ọbụla na-ebe. Ịmakwa. Ọkwọ n'afịa. Ụkwa luo oge ọ daa. Nke nke ọfọ na-efe dị ire. Ịmakwa. Ọ ya ka m na- Ụkwa luo oge ọ daa.